The meeting agreed that Southeast Igbo Security Outfit be launched in all the Southeast states and laws passed in various Southeast states before the end of 2021. The meeting received the committee report on various matters affecting the Southeast, especially on the issue of security and marginalization of the Southeast, and the report is from Ohaneze. And resolved to study the reports from the Ohaneze worldwide for immediate implementation and engagement with the federal government for amicable settlement of all issues agitating the minds of our people, especially the youth. The meeting agreed to support security agencies to restore peace in the Southeast. The meeting resolved to support election in Anambra State and directed security agencies to ensure a peaceful election in Anambra State come November 6, 2021. The meeting commended all groups and the clergy for their efforts at interfacing with our youth. The meeting further mandated our clergymen, bishops, archbishops, can, organizers, and traditional rulers to continue to dialogue with our youth. Thank you very much. Ya bụ nzukọ ere n'Enugu maka ka udo na nchekwa ga-esi wee bata na Southeast Nigeria ala n'isi njedebe ugbu a dịka anyị nọbụ na gọọmenti haus ka a na-akpọ Lion Building n'Enugu. Unu anụgo ka ndị gọvanọs a siri wee kwuo ya na ha atịkọla isi ọnụ wee kwuo na udo ga-adịrịrị n'Enugu na a ga-emekwa ya bụ elekshọn na Anambra ya na ụfọdụ ihe ndị ọzọ ha tinyegasịrị ọnụ tata. Ugbu a onye unu na-ahụ ugbu a bụ gọvanọ Ifeanyi Ugwuanyi bụ onye chịkọbara ya bụ mmemme n'Enugu. Gọvanọ Imo steeti bụ Uzodimma nọkwa ebe a ya na gọvanọ Ebonyi steeti bụ Dave Umahi nọkwa ebe a n'ụwa bụrụ na ya bụ ugbu a.
Press. An amendment to what you collected. Let them to correct. Report that. That's an amendment. No, should be Nice. ma onye na-ahụ ugbu a bụ Deputy Senate President Ike Ekweremadu. Ọkwụ ebe a ugbu a ndị bishops, ndị ụkọchukwu na ndị dị iche iche na ebe a tata na ya bụ mmemme a gara na Lion Building na Enugu State Government House. N'anya ugbu a hụ enyi nna ya akpara ibe Senate Minority Leader ọnọkwa ebe a, ma Honorable Toby Okechukwu bụkwa Senate House Committee Chairman for Works ọnọkwa ebe a, na ọtụtụ ndị ụkọchukwu na ndị ọnụ na-eru ndị ọhaneze ndị Igbo nọkwa ebe a. Ọ dị mma dịka anyị si wee gwa unu na mbụ na ebe anyị nọ ugbu a bụ ya bụ nzukọ otu ụbọchị ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo niile mere n'Enugu. Ya bụ nzukọ ha mere bụ iji wee tịkọ isi ọnụ mara ka a ga-esi wee kwuo nnukwu ụwa n'ihe gbasara nchekwa n'obodo anyị. Onye bụ onye isi ya bụ nzukọ bụ onye guzobere ya nzukọ bụ Gọvanọ Ifeanyi Ugwuanyi. Onye isi ndị South East Governors Forum bụ Gọvanọ Dave Umahi nke Ebonyi steeti kwugo okwu ịgwa ndị nta akụkọ na ha ekpebiela na ya bụ nchekwa n'ala Igbo ga-enwerịrị isi, na ha atịkọta isi ọnụ ka ha ga-esi wee kwụsị ogbu na tigbuo zọgbuo niile na-eme n'ala Igbo. Ọ dị mma ka anyị na-agwakwa unu ndị niile nọ na mmemme a tata. Ịnanya kịta ị ga-ahụ Senetọ Victor Ume, ọ bịakwara na ya bụ mmemme. Chief Chakwas Okorie nọkwa mmemme ahụ. Onye bụkwa sekretarị ndị ọhaneze ndị Igbo Alex Ogbonna nọkwa ebe a. Onye bishọp nke na-elekọta Catholic Diocese na Nsụka bụ Bishọp Geoffrey Ona bịakwara ebe a. Nọ bishọp nke Enugu bụkwa Callistus Onaga bịakwara. Bishọp ndị Methodist ma nke ndị Anglican bụ Bishọp Emmanuel Olisachukwuma bịakwa tata. N'ọtụtụ ndị niile anyị enweghị ike ịkpọ aha ha, naanị gọvanọ anyị ahụghị ebe a ugbu a bụ gọvanọ Anambra steeti. Ugbu a anyị ahụbeghị onye ozitere nọchiri anya ya na mmemme
emere tata. Ọ dị ugbu a ndị gọvanọ ahụ niile bịaranụ ka nọkwa n'elu, ha na-akwado ugbu a ka ha gbadata wee nabazie na steeti ha dị iche iche. Ha gwaga anyị na ihe ha kwubiri na ya bụ security meeting emere tata bụ na udo ga-adịrịrị n'ala Igbo. Ọ dị mma, ọ ka bụkwa na BBC News Igbo ka anyị wetara unu ka esi eme mmemme otu ụbọchị tata. Mmemme ahụ bụ nke a kpọrọ ndị niile n'ọnụ na-eru n'ala Igbo ka ha bịa tekwa isi ọnụ. Ị na-anya onyonyo gị kịta, ị ga-afụ Senetọ Ben Obi Ojedigbo Ozi, ọ nọkwa ebe a nụwa na ọtụtụ ndị ọzọ niile anyị enwenwuru ike ịkpọpụtacha aha ha. Miraculous Angelic, ana m afụ ozi gị, mana cheta na udo ka mma n'ihe ọbụla mmadụ na-eme. Ọ dị ka ndị South East Governors si wee onye taa. Ọ dị maka anyị wetakwa na unu na-ahụ ugbu a bụ onye isi ndị ya bụ Governors Forum bụ Gọvanọ Dave Umahi. Oyi akwa na-acha ọcha akwa na-acha ọcha, ọ na-awa ugbu a. Onye unu na-ahụ ugbu a bụ gọvanọ na-achị Ebonyi steeti bụ Gọvanọ Dave Umahi. Ọ bụ ya bụ onye isi ndị South East Governors Forum. Ọ na-akwado ụna ugbu a. Gọvanọ chịburu Abia steeti nọkwa ebe a. Onye unu na-ahụ ugbu a bụ Gọvanọ Ifeanyi Ugwuanyi na-achị Enugu steeti na Gọvanọ Hope Uzodimma na-achị Imo steeti. Honorable Toby Okechukwu sokwa n'azụ.
Ọ dị mma ndị Igbo na-esonye anyị na BBC News Igbo. Ka anyị si wee gwunu kama ebidoro gosigo ihe onyonyo a tata. N'ebe anyị nọ bụ na Lion Building na Enugu State Government House. O bụrụ na ndị South East Governors Forum chịkọbara ndị niile ọrụ na-eru n'okwu n'ala Igbo niile wee bịata n'Enugu ka a tinyeke n'ọrụ na ihe ga-eme ka obodo dị mma. Wee bụrụ na ya bụ nzukọ otu ụbọchị abụla ihe dara na njedebe dịka ha si wee kwuo na ya bụ nchekwa n'ala Igbo bụ ihe dị mkpa nke ukwuu na a ga-amarịrị ka a ga-esi wee kwụọ ya onye ukwu wara ka ije wee dị mfe. Ha wee sị na ha na-akwado na ha ga-eme ya bụ ntuli aka na Anambra wee rọpụtakwanụ gọvanọ ga-achị ọzọ. Ịnụ mana ihe gbasara nchekwa na ọ bụrụ ka a ga-esi mee anyị ka ha ga-agwa anyị, mana dịka ha si wee kwu na ha atịkọgo isi ọnụ na ya bụ ihe ga-enwe isi n'udo ga-adị na South East. Ndị bịara na mmemme tata bụ onye chịkọbara ya bụ ihe bụ gọvanọ Ifeanyị bụ onye anọbe ya bụ gọvanọ nke Enugu. Gọvanọ Hope Uzodimma bụ onye na-achị Imo steeti bịakwara abịa. Gọvanọ Dave Umahi na-achị Ebonyi bịakwara abịa. Cheta na gọvanọ Dave Umahi bụ onye isi ndị South East Governors Forum. Abịakwa na Abia steeti, deputi gọvanọ nke Abia bịakwara nọchite anya Okezie Ikpeazụ. Abịazie na ndị bụbugoro gọvanọ n'oge gara aga, gọvanọ Theodore chiburu Abia steeti bịakwara abịa. Enwekwara Dr. Kwesịrị Eze Nwodo chibukwara n'Enugu. Ọtụtụ ndị ọzọ dịka onye bụburu onye isi ọhaneze ndị Igbo bụ Nna Nwodo bịakwara abịa. Ị bịazie na mpaghara nke ndị seneti, ị nweta onye bụbu deputi senate president Ike Ekweremmadụ ka bụrụkwa senetọ, ọ bịakwara abịa. Ị nwetazie senetọ enyi nna ya bara ibe, ọ bịara abịa. Ị bịazie na nke ndị House of Reps, ị nweta Honorable Toby Okechukwu na ndị ọzọ niile anyị enweghị ike ịgụta ha. Ị bịazie na nke ndị ụkọchukwu bishọp na-achị Catholic Diocese nke Nsụka bụ bishọp Geoffrey Ona nọkwa ya. Kalistus Onaga na-achị Enugu bịakwara abịa. Ị bịa na nke ndị Anglican bishọp Chukwuma bịakwara. Ị bịa na nke ndị Methodist bishọp Ede bịakwara. Ha karịrị akarị. O wee bụrụ ya na ndị niile ọrụ na-eru n'okwu bịara njem a. Eze Nnamdi Ifeke n'Ọlụ bịakwara ebe a bịa. O wee bụrụ na ndị eze na ndị niile Igwe Alfred Nnachebe bịakwara abịa. Obi of Onitsha, Igwe Agụbụzọ, Lawrence Agụbụzọ bụ onye isi ndị Igwe n'Enugu bịakwara abịa. Anyị aga agụtanwu ha